Ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile, ekelekwa m unu. Eji m aka na anyị niile pụtara site n'elu akwa ndina anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike na-enweghị nsogbu ọbụla. Ya bụrụ otu a ka o si mee, anyị ga-ekele n'Olisa bi n'eluigwe, anyị ga-akwanyere ugwu onye mere ka ihe ndị a dị mfe n'ime ndụ anyị. Chineke bi n'eluigwe, gị onye kere ụwa, ana m ekele gị, gị onye mere ka ndụ fọrọ anyị, anyị niile bụ ndị mmadụ niile i kere n'ụwa a, tụmadị anyị nwa bụ ndị Igbo i kere wee chọọ mma. Anyị wee rahụ wee teta site n'elu akwa ndina anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche. Gị onye mere nke otuto na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Abụghị m onye ọgọ mmụọ, abụghị m onye echichi, kama na ihe m bụ bụ nwaafọ Igbo kajara akaja, onye ihe gbasara omenala Igbo na-adị mma. Ọ bụ m bụ nwaafọ Igbo kajara akaja, Maazị B.O, onye nkụzi asụsụ na omenala Igbo ka unu na-anụ olu ya n'oge awa. Ngwanụ, ka anyị nọkọ dịka anyị si anọ. Agwa m unu n'oge gara aga sị ihe eji wee mara Igbo bụ iko ọjị, ịsụ ọjị ma ọ bụ iche ọjị n'ihu onye abịama ma ọ bụ ndị abịama. Ya mere o ji dị mkpa ka nwaafọ Igbo ọbụla nwee mkpụrụ ọjị na nwanne ha nwoke bụ ose ọjị n'ụlọ ya. Adịghị ama ama maka ndị abịama, adịghị ama ama ihe obodo o gwara obodo o. Ị chọkwa ịchọpụta ndị bụ obodo o na obodo o, biko jee chọpụta. M gbara nwa mmụọ egbe, ọ ebe m nọ a na-ama ajụ ebe mgbọ m tụrụ ya. Onye chọkwazi eji ejụwa aka m adịghị ya. Ọ bụ ya bụ ihe nne. Cha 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 cha, Igbo kwenu! Cha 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 cha, Igbo kwenu! Lụọnụ, bienụ, tụọnụ, buonụ, mụọnụ, zụọnụ, rienụ. Igbo kwezuonụ! Yorororororo efuru kpụcha ka aha agakwana akụ na-emenyere nwanne di ya, emenyere nwa ogbo nne di ya, emenyere nwa nọsi ike. Ụwa wee na-aga. Ihe a ga-ekwu okwu ya taa bụ ihe gbasara ịsụ ọjị, iko ọjị, iche ọjị na ihu abịama ma ọ bụ ndị ọbịa bịara n'ụlọ mmadụ. Ngwanụ, nke a bụ ọjị maka ndị na-amaghị ihe a na-akpọ ya, ee tụmadị ee ọjị Igbo. Otu a ka ọ na-adị, ọ na-agba karịa ibe na-abụ dịka gworo ọjị ndị ugwu na-ata ndị Awụsa. Igbo na-eme gịnị? Ha na-agọ ọjị, ha na-asọpụrụ ọjị, ha na-akwanyere ọjị ugwu. Awụsa na-ata ya bụ ọjị, ha na-ata nke efe adị. Obodo Yoruba bụ ndị na-akọ ya bụ ọjị akọ. I lee anya ịhụ na ọ bụ anyị nwa bụ ndị ọjị bara uru karịcha, maka na anyị na-akwanyere ugwu nke ka nke ọjị Igbo, ọ bụghị ọjị obodo ọzọ. Onye ọbụla bụ nwa afọ Igbo kaja akaja bịa n'ụlọ ya, o nweghị ihe a ya bụ mkpụrụ ọjị na ose ọjị n'ụlọ ya, ọ ga-enye gị, mara na o nwere ka o si wee dị. Mana nwaafọ Igbo ọbụla tosiri inwe mkpụrụ osisi a a na-akpọ ọjị ya na nwanne ya nwoke ose ọjị n'ụlọ ya. Ọ bụ ya bụ gị were eche onye ọbịa maọbụ ndị abịama n'ụlọ gị, o gosipụta na obi dị gị ọcha na ị nabatara ha nke ọma. Ihe ọbụla ha ebu n'obi ha chọrọ mkparịta ụka ọbụla ọ bụ a ga-enwe ya, mkparịta ụka ahụ ọ ga-abụ mgbe a tachara ọjị, enwe ike kpawa nka ọkpa nkata ahụ. Ihe ọbụla bụ ha ndị ọbịa maọbụ ndị abịama ahụ bịa, ọ bụ mgbe a tachara ọjị. Ma ewepụta ha ọjị, o nweghị n'isi ihe a bịara enweghị isi. A ga-ebu ụzọ taa ọjị. Nke a bụ ihe onye abịa n'ụlọ ya ga-ewepụta. Onye abịa n'ụlọ ya, nwa afọ Igbo kajara akaja, ọ chịpụta ọjị, wepụta ose ọjị dịka a si wepụta ugbu a. Onwe onye bụ onye echichi Nọ n'etiti ndị abịa ma ahụ ga-ebu ụzọ manye aka n'ime ọjị ahụ, mee gịnị? Were tinye n'akpa, nke bụ na ọjị ruo ụlọ, kwuo ebe o si. Ihe dịka ka iji maa atụ, obodo a na-akpọ ụmụ ọkpara, ụmụ enem, ụmụ akachi na ụmụ lọlọ, obodo anọ a, ụmụ ọkpara bụ diọkpara. Abịa na iwe oke maọbụ gịnị, onwe onye si obodo ahụ ndị bịara ije ahụ n'ụlọ mmadụ, ọ bụ ya, na-agbanyeghị afọ ole ọdụ, ọsọkwa ya bụrụ obere nwa ka mụrụ amụ bụ nwoke, ya bụ ha na nwoke, ya ga-ebu ụzọ manye aka n'ime ọjị ahụ were tinye n'akpa ya. Ọ jụrụ ụlọ, kwuo ebe o si. Ọ bụrụ onye echichi, dịka ụfọdụ obodo na-eme, ọ bụ echichi ga-ebu ụzọ were tupu obodo bụ diọkpara ewere. Onye n'ebe ahụ si n'obodo bụ diọkpara ga-ebu ụzọ wee, n'agbanyeghị afọ ole ọ dị. Mana ụfọdụ ala Igbo, ọ bụ onye chi na-ebu ụzọ ewe tupu obodo bụ onye si n'obodo bụ diọkpara ewere. Nke fọziri afọ, ha emetụcha ya aka wee kwe nyechie onye bịa n'ụlọ ya. Onye ahụ ewere ọjị tinye n'akpa, nke ka nke ọ bụ na ọ bụ onye echichi. O nwezi onye bụ nwatakịrị o ji etinye ya, maka na asị ọjị eze dị eze n'aka. Mgbe e nyefere ya, o kwuo kwesị na ọjị eze dị eze n'aka, o were tinye n'akpa. Onye bụ onye tọchara maọbụ okenye ebe ahụ ewere ọjị ahụ, achọba onye bụ nwatakịrị n'etiti ha, ọ bụ onye ahụ ga-awa ọjị ahụ tupu a na-ata ya, sị na o wetara ọjị, wetara ndụ. Agbawasị ọjị ahụ, ee, agbawa ya, agba ibe anọ. Ihe ọ pụtara bụ Eke, Orie, Afọ na nwanne ha bụ Nkwọ, nke bụ ụzọ ahịa na-amara ama n'ala Igbo. Ọ bụ ọmụmụ ọgba karịa anọ, ise, isii ma ọ bụ asaa. Ọmụmụ ebe a ka ọ kacha mma, mana ọ bụrụ ibe na-abụ ka ọ gbara eme chifu, maka na onweghị uru ọ bara, dịka ọtụtụ ndị Igbo kwenyere na ya. Atacha ọjị, abịakwuba okwu. Mgbe a gbawasịrị ọjị ahụ, onye ga-ebu ụzọ were, dịka m si kọwara, ọ bụ onye atọchara atọcha, onye tọcha, onye atọcha atọcha ga-awa ya bụ ọjị. Ya bụ nwata n'etiti ya wacha ọjị ahụ. Abịa, ndị bụ ndị okenye amaana amara onye a ga na-enye. Ha were anya na-akụziri nwata ahụ, maka o jide mma nwatakịrị nọ n'okpuru ndị okenye maọbụ nwa okorobịa iso ndị okenye na-eme ihe. Site na nke a, ọ mata ka esi eme. Mechaa ya, nwa bụ nwatakịrị ewere dịka onye akacha akacha bụ onye atọcha atọcha ya wee bụrụ ya. Atachazie ya bụ ọjị, ekwuzie ihe eji bịa ụka, adaba, maka na amarago na onye abịa n'ụlọ ya na ọ nabatara ha. Ya nwa abịakwa n'ụlọ ya, ndị ọbịa ama bịara n'ụlọ ha, nabatara ha. Ọ bụ ihe mkpụrụ ọjị a na ose ọjị a. Agaghị m awa ya, mana ọ na-ewute m. Ee, m wa ya, ọ bụ imebisi ya. Mana otu ọbụla, aga m awa ya. Ee, kedu ihe m awa ya? Kpụchasịa ọka mma na jikwa m mma were aka ewepụta gị, bịa gbawa ya. Kpụchasị, bịa gbawa ya, gbawasị ọjị ya. Nke a gbara ụzọ ole? Nke a gbara ole? Abịakwa na ọjị, e nwere nne ọjị, nwee oke ọjị. Nke ọ bụla ị hụrụ nwere ihe a bụ gịnị? Ya bụ nne ọjị. Nke gbara bibiriri na-enweghị ihe onwe, onweghị ihe dị ụtọ, ọ bụ oke ọjị. E nwekwara ada ọjị, mana ọ bụ ndị okenye maara nke ahụ. Nke m maara sọsọ ka m ga-ekwu, mana etoro m n'etiti ndị okenye, etoro m n'okpuru ndị okenye wee mụta ọtụtụ ihe ndị a. Emezie ya, ewere ya ọjị ka akara aka. Ọnwa ọjị nwa afọ Igbo kajara akaja na-edo n'ụlọ ya. Anya njọ abịa m, eji m gị eme ọnụ, ihe ka gị ya kọkwala m. Echi m gị ịhụ gị, ihe m ji emere gị ọjị akọkwala m. O eji m gị eme ọnụ, ihe ka gị ya akọkwala m. Echi m gị ịhụ gị, ihe m ji emere gị ọjị akọkwala m. Ụbọchị ọbụla m ga-ahụ gị n'ụlọ m, ihe m ga-eji ekoro gị ọjị, ihe m ga-eji eche gị n'ihu ọjị, mkpụrụ osisi ya akọkwala m, maka o ji gị iji mmadụ. Ndị Igbo niile kajara akaja. Ọ bụ otu a ka m ọha m n'ọnụ. Ọ ga-adị ụbọchị taa, ụbọchị nta, ka chọọ na owere nchi ka ọhịa dịwa ka enwe ama. Ngwanụ, sị m nsoro m taa ya bụ ọjị. Ọkwụ na anụ ụdị ọjị a kara aka. Ọ bụ ya bụ m nwere ụtọ ọbụla o si dị. Cha cha cha, Igbo kwenu! Cha cha cha, Igbo kwenu, kwenu! Kwezuonu jam. Ngwanụ, wetara ọjị wetara ndụ. Atachitere m nke unu. Ngwanụ, ọ ga-adịrị anyị mma na Eke, Orie, Afọ na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-enweta ya, mana ka hapụ ịdị anya ụfụ nwe ebe nwanne anyị nọ, maka ihe ọma mere ka anyị soro ekene Chineke ụbọchị nke anyị. Ọ ga-adị ka anyị. Ngwa, daalụ noo.